Chiefimo worldwide so much. Chiefimo worldwide. Why don't you want me to phone? And then someone Chiefimo got on the top of your hospital. Eh? Oh, that's a little man. Chiefimo was looking at that. Get that very early in the morning hour. Chiefimo worldwide. Come on, get up. Chiefimo worldwide. Why don't you want me to phone your job? It's your time, don't make those up. Madam Nodge. Madam Igonya. Wonyara, awu mage. Mepege. Nke wona imachara me mage he. Image we ko wo wege. Ekwesu ga akpogo ko wo wege onye ke. Awu mo nna ge. Mepege. Ihuna iga ala. Iga apesi obi efe nwa ma hapu. Gege. You are that na compound. You must be your way to spot for that day. We are not going to compound. You are that that authority. Just as we are not about to see what the body issue. Only guys are never the same company doing. Before you want to break on a bro. Break, hold on. Every people on there are open planet. Break you from away. Okay. Imo, you don't know what she does. Maguzo. And you know it's not that. Oh, Maggie. Mother. Much people want that. Madam, they are not better. You know me. Come on, behave, sir. Ah, Madam, people, it's a madam. You program, madam. You program, madam. Grab my boss, so. I'm going to gala. Ilatana. You know, I'm not here to again. You got you. Up Ma, sekwa ma job you. Ene ki bịara n'ụlọ m agwa ha magwa. Nwere m ihe m chief. Awụrụ m onye chief nkata chief otu onye shiri. Ihe chief agbakọrọ agbakọsi m. Onye ọrụ na-abịa n'ụlọ m kwesịrị ịgwa m agwa nye m informant before ya abịawa. Dịka na-ete kekwa abịawa. Ekwesịrị m idere gị leta. Chere gị ịza m tupu m abịa n'ụlọ nwa m. Ihe na-ekwu. O nweta kwesịrị ya am chief gbara ọkpụrụkpọ. Awụrụ m ordinary chief esi na-esi sikwa ihe ọma. Machine ko ma jogu biko. Ki te ko sikwa ni ho nya ko se be ni le. Itiri we wa wa go o maji. Ele hi kporo we. Chiefimo worldwide o hemwo. Imana aham. Aham o nne Chiefimo worldwide. O tu iweze, awu mu nneze. Aga me represent. Ele ko ndi ele ma ga no. Guzo egizaza go lo. Ila achucha ndiri ila. Anyway, adalam. Ama m otu m ga-esi hazie ebe a mgbe nwunye gị na-enwe ihe ọ chọrọ ime maka ha nsogbu adịghị ya. Ma ọ dị ka ị ka na-ahụta m dịka ọdịnarị chief, ị ka na-ahụta m dịka ọdịnarị imo nkịtị. I chefuole na ihe awụ imo gburu ọkpụrụkpọ ọwụdị m otu onye ihe awụ imo ndị a na-esi echichi n'ala Igbo esi ihe otu onye bịa otu igwe wuru igwe tiga igwe n'isi kemenwụ igwe Enugu, igwe Anambra, igwe Abịa, igwe Imo, igwe Nte, igwe Imo chote mabụrụ chief ote ịhụ ya n'isi ịdọm ebonye na anyị jegem chief na anyị jegem esi mkpọrọ okwu asịrị emege m coronate gị bịara gị m mba na ịgaje efoji akwụ bụ mana ihe ifoleji akwụ fọpụ chiefship ma mmịa ma m dị absent ihe eshie gị nne Chiefimo worldwide ọ ihe mmụọ afọ mụrụ eze ihụra m na-aga n'ụzọ ndị mmadụ na-eto m aha nne Chiefimo worldwide ma na-eko ma na-abịa ebe a ele ga-esi ma na iberibe ya wụọ m n'ala gị dị esoro wụọ m n'ala n'ihu ụmụ bụ ebe juru ebe a na-emerụ mmadụ ahụ. Ma biko enwere okwu ikwuru dị mkpa ele ihe si ndị mmadụ na-eto gị na-aga n'ụzọ nne Chiefimo worldwide. I know. Oya balị kwa ndị kọrọ gị aha hapụọla gị akpụwa nne Chiefimo worldwide ka ị zabụ ya kume nne m kọwa ime ka ototoro gị n'abụ gị kọwa ụwa ka ịtọkatakwa ya na ifo ụwa wụ mmemme mere eziokwu ihe osisi eto ụtọ ọgwa kama enwe ndị a ga-esi esijisi ha oyi ụdị ka esiri m ọkpọkpọ nnọọ ndị a bịa bụ kporo gị akpa n'ime ụlọ mana chịrịkwa ma ka ibu Ghana's go back ukwu ka ịhụ ọ bụla egede ala n'oge ka ị bịakwa ọmụgwọ
nke ọ buru ibu ọ fọkwa ntị meburu ka nnukwu the biggest masị m akwa ile onwe m ugwu buru ka naanị ikwere ugwu ahụ akwa eme ekwe tada ịkwafọrọ akwafọ ịmara nwunye m dị ime dị n'ime chief ọ gbagburu onwe nwa chief ọ chifres ka ọ ga-amụ ọ dabara n'ụwọ ndụ otu obi ji si m buru nnukwu akpa nọgide ruzie mgbe ahụ ọ mụọ nwa ma bịa ọmụgwọ onye m ji buru akpa ukwu bịa ọnwa egbo ka atụ aka ị ga-anụrụ ya mụọ ime ime obi ime ọhụrụ nwa nwaanyị ị na-achọ m achọ ababeghị m n'ime ụlọ gwara ka bụba na ụmụ akpa bịa bịa bụrụ akpa bụkwa ezigbo bụrụ ya biko nwayọ bụrụ ihe akpa akpa chifi mmadụ chi imo were nwayọ gị were otu aka tere ewe onye ara maka n'ihe ome dere ya na rum nke m gbere m ntụ oyi gbere m ya ama m na ntụ oyi ga-anọ na rum nke m gịnị ekwere m ya on bịa mere ahụ ọsịsọ mere ahụ na-eme ọsịsọ gị nọ na-ese nwa ala mere ọsịsọ ọgbọdụ ụgbọ ala ama m na nwunye gị siri nri ma ọ bụrụ n'ụlọ mmadụ ma bịa amamụzọ anyị emepe ebe anyị ka ihe ụlọ nwa bịa emere ka onye bịa abịa ube nwanyị ịzọkwuru ebe ala nwanyị iko ka anya mma mụ akpa esiri echichi ahụ nnukwu ya dịka a na-ebusi ọkụkọ ata ụnụ meta ha anya bụ ewu a na-ele m anya ka onye nwe a ga-egbu ya taa ọgọ njem ọnụ ịbịara ọ kwụrụ abịabeghị m so ị mere mịbata ebe a ihe ike igwe ka ụmụaka esiri esi ejughị ya esisi ya gị gbabata ma a na-ekwura ka ị na-ekwu iyiri na bid inyere ka olu mara nza n'aka ire efe shansan bịa a ga-eji alụmanyekwara gị nsọpụrụ alụmanye gị nsọ ama ekwurukwo nkata gwa gị ụka anyị otu ị ga-esi bịa n'ụlọ ọgọ m nwoke na akpajusaga m ụka akpajusaga m gịnị mere ihe m onwe gịnị mere ada m nwaanyị nwa amụrụ amụ gbuo ibu ya abụọ ọhịa ka m biri n'ọga ọhịa ka m bi bịa lete esiri echichi ọhụrụ ọlọ ka ọwụ lọlọ ma gị world wide mindeke nne ya ka m wụ eshikwa onye m echichi ụta ahụ chere point of correction onye esiri echichi nwa m nwoke Chief Imo worldwide and onye na-ahụ ebe a wụ nne Chief Imo worldwide afọ mụrụ eze ha na-ege invite ebe a by the way debedolu nzaga ahụ nwe ihe echibere gị ọmụ kwesịrị ibu ụzọ dres godo otu a bifọ gị wa na edres ekwunyere m gị ụzọ egowa emekọrọ gị na egowa ipuchi ya na ma gị zakala nkụ ọhịa na-akwụ ajọzi bịara a were m awịga bịa eleghị kpọrọ m by the way asị ebiri na ebiri ndị bekee sụ age is nothing but a number ndị bekee sụ ihu na ebe nne di gị nọ enyere nọọsụ n'ime ụlọ nwaanyị taịtụrụ iwu maka nne eji ahụ ha nnụ agbapụ ọkụ dapụ nne n'ekwentị ya dị ọkwa nne anyị gara bịa iji na mmadụ bi ti ya saịsaị ti ya tinye ya nta jee pụta ndị ke mbigo a ga-esi chi ihe ọ ga-eme amechiri ndị njem
You know what? I'm not the kid. I'm not seeing him here. I'm not so. I'm okay because some of people so here. I think people worldwide. Worldwide. I If I saw you, if you was here, can you make up? Man here na chepo here wara. Chief fresh no be ya ga na bagara. E wu chief o na anya na mo. Ye gwa nya gwu. Akwa mi na ga. Okay, bukwe nego. O tem sire fugo da nda mbala teze mo mam kwonde one pass. Abi nda pass nda na ebozo. Ha stand or buy because o mo ke na kwadi nwe ya. Wara ma go. Ile ka na mo mo ko ya geji. Nne mo ile geji. Nne na nne ga na ga kwesu. O ifra mo. Nne mo lo ko okwo. Lo ko okwo. Okwo isu ndaba. Gaga mo so ma na ro gbogbo. Ma ewu me bi sun na be ki ya no so. Ko ne je mi ga de ki ya no so. Ni je bre. Ya bre o na go bre bre. Ya bre o no ba pa. Ya bre o no bre. Ami ka na mere. Ataka m fra danger. Ami ka na ana ro ko okro. Ami ka na mere ndu mo fori kwa na mma. Ko ti tu o ro mo le mma go. Ka ta pula chi ko ta ko pera mo mma. Ndambo. Okro. No, we have okay, why I can give me Shokoton. Shokoton was a gata. We repent the armor. Yanga, grows over water. What's on the message? Eh? About the 3 years, but on your control, you I'm not like him that helped him to control. Come on, I Chineke kele na nọrọ la nọrọ mee ngwa tupu afụ na bụpụrụ na leba na takpola buru na onwe gị gwụgwolie n'oche gaa na kichin m shige mmiri ọkụ maka na nwaanyị
nwere taịtụlụ ya wụ taịtụlụ woman nwa nọ ya n'afọ so ọ ga-aṅụ tii ụdụ m na-aṅụ Therefor nọ m n'afọ si tii gụgụ ya mee ngwa ngwa gị shiga mmiri na kichin m gaga n'ime ụlọ anyị na wọdropu anyị ezukọla ohi gị nga mere ego gbapụ ya ọsọ gaga tara m tii aṅụda m bọmpụta gị zọrọ m tii zọrọ m green tii aha nna mee ngwa ngwa ọkamọ Ibilibe. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!